Daalụ. Ị makwa ihe ị na-eme? Mba. Ngwa jụọ ya nke a. Mba. Daalụ. Akpa. Ọzọ. Ngwa nkọ. How are you? Kedu. No, just after me. How are you? Kedu. I am fine. Ọ dị mma. How are you? Kedu. I am fine. Ọ dị mma. Now say the both together. Are you with me? How are you? Kedu. I am fine. Ọ dị mma. Now you now, after saying the both together, you now say it. Just pay attention. How are you? How are you? Kedu. I am fine. Ọ dị mma. Now say. How are you? Kedu. I am fine. Ọ dị mma. Ọzọ. How are you? Kedu. I am fine. Ọ dị mma. Ọzọ. How are you? Kedu. I am fine. Ọ dị mma. Ọzọ. How are you? Kedu. I am fine. Ọ dị mma. Now let's start from good morning. 1, 2, go. Good morning, ụtụtụ ọma. Good afternoon, ehihie ọma. Good evening, mgbede ọma. Good night, kachifo. Centrally, Ijeọma. Thank you, daalụ, sorry, ndo, welcome, no. Goodbye, Kemesia. How are you? How are you? Kedu. I am fine. Odima. Give me high five. Good. This one. This both hands. Good. Good girl.